Ụmụ ibe, anyị ekene unu. Ụmụ Igbo ndị ọdịnala ekene unu. Ụmụ Igbo, anyị si udo dịrị unu n'ụbọchị nke taa. Anyị si ka anyị gwa unu na anyị bụ ndị ọdịnala, na anyị bụ ndị kwere n'ihe otu kwuru na ọdịnala bụ isi mmiri. Ụmụ Igbo, ọdịnala bụ isi mmiri. Agwago m na ihe agwa ya mbụ, kwuo ya ofu ugboro, kwuo ya ịbụọ, kwuo ya ịtọ. Ọ bụrụ na anyị emeghe ọdịnala, ụmụnne, enwere ebe anyị na-eje. Ekwugo m ye, kwuo ye. Ọ bụghị ka m si unu mebe ọdịnala na unu je unu bụrụzie emebe ọdịnala. Mba, ihe m na-ekwu maka ọdịnala bụ ka anyị nwee usoro nke anyị bụ ndị Igbo, uche anyị nwa na onwe anyị bụ ndị ọdịnala hazibegoro. Ịma, ana m ekwu ihe a ndị mmadụ aghọtara ya, and ihe mere ndị mmadụ aghọtara ya bụ maka ihe a na-eme n'ala Igbo. Ihe a na-eme n'ala Igbo si ọ bụ ọdịnala na omenala. Ọ bụrụ ya, maka nsogbu anyị bụ ndị Igbo nwere tata bụ maka ọdịnala adịrọ. Maka ọnwụ na ọdịnala dị n'ala Igbo, nwanne, o nwere ihe anyị na-achọ n'ụwa anyị na-agaghị enwetanwu. Maka na ọ bụ ngụnwa, onye ọbụla sị gị chọba spirit, ị gaghị afụ ya, asị ka ọ bụ. Maka ọ bụgwa gị mmadụ, spirit bụ echiche, n'isi ka ọ dị. N'isi ka ọ dị. Ihe ọbụla anaghị afụ anya dị n'ime isi. Nna nna anyị ha biri ezigbo ndụ, and ndụ ha biri bụ practical life. Ọwụ practical life because mgbe nwa bekee bịara n'Igbo, ha fụrụ na because unu mana aja na aja ka eji alụ glass. N'ọwụ gold ahụ ị na-afụ na mine ahụ ị na-afụ okwute, ọ na aja ka ọ dị. Ị nweghị ike differentiate between iron, ore and aja. Olesi ma enwere ihe ịma. Mana mgbe nwa bekee si na n'ime mkpu, nwa bekee si n'ime mkpu wee pụta n'Asia before bịawawa anya Europe ruo Africa, fụ ka ndị nna nna anyị ha na-eme those things. Nwanne, ihe nna gị mere sayensị ka a na-akpọ ya. Ihe nna gị mere sayensị, ọ ihe a na-akpọ ya. Today na anyị ga-afụzi African spirituality. Achụpụrụ anyị n'Islam na Christianity, anyị abụba n'Islam. Achụwa anyị n'Islam, anyị abụba na Jew. Kịta na ọwụzi African spirituality. Gịnị wụ spirituality n'ọnụ Igbo? Can you tell me? African spirituality. Gịnị wụ spirituality? Mgbe ọbụla a na-achọgara invisible ihe anaghị afụ anya, mana ihe ọbụla ị na-ebiba anya ka a na-afụ ya. Nwanne m, ka m gwa unu nke bụ eziokwu. Uche bụ mmụọ, akọ bụ mmụọ, echiche bụ mmụọ. Ihe niile a bụ mmụọ ka a na-ekwu. Mma gị na-amụ nwa, ọsị mmụọ nwa ka nje mụọ nwa. Ihe niile a dịcha n'akwụkwọ ọdịnala, emere ya easily ka ordinary Igbo person ghọta. Ihe niile unu na-asụ abụrụ Igbo. Ihe ị na-asụ taa abụrụ Igbo because why? All translation of English n'Igbo with Latin alphabet. Ọ bụrụ Igbo because nwe meaning. Go to Google and Google sayensị, ma ihe ga-afụ ebe ahụ. Sayensị. Gịnị bụ sayensị? N'ọnụ Igbo, in your ancestors language, SI, ihe ọbụla kwụsị na SI bụ arụ. Isi ọwụ sayensị. Gịnị bụ sayensị? Gịnị bụ sayensị? Okay, wee fọ ihe ahụ just example of ihe mere n'ala Igbo. Ị ga-ajụ mmadụ gịnị wụ symbol, ọsịga ọkọrọkọrọ. Isi ya gịnị wụ flag, ọsịga ọkọrọkọrọ. Go to Google and Google flag. Ị ga-esi ọkọrọ. Gịnị wụ ọkọrọkọrọ? Gịnị bụ nta akara? Gịnị bụ eze? Ifugo ya. Manụ m ekwu ihe a na m na-ekwu na-edetu eme ije chọọ ya. Go and look for their meanings. Ị gaghị afụ ya because ị mara ihe asụsụ gị pụtara. Asụsụ ndị Igbo bụ observable fact. Igbo anaghị aba ihe afọ ma ọ bụ na ha amaghị ihe ọ bụ. Igbo anaghị aba ihe afọ ma ọ bụ na ha amaghị. So enweghị ike translate nwa Igbo to English is impossible. Mana ịjụ onye Igbo ofu ihe na-asị ya, nwanne, kedu ihe bụ ihe a? Ọ sị gị kedu ihe o mean in English. Ịjụ onye Igbo ihe na Igbo, ihe ọ ga-asị gị bụ kedu ihe ọ pụtara na English. Ngwa unu na English wụ letter magic. They are naming something to deceive you. Because if you go, you say Old English, nke Old English and English. You go to Latin, or say Old Latin and New Latin. You go to Greek, or say Old Greek and New Greek. You go to French, or say Old French and New French. Good nonsense about that. ị nwere ike inweta nwa Igbo na English is impossible because nna nna gị they have different mentality, higher mind. Ihe na-akpọ God today
they were created based on your ancestors. Ọ bụrụ spirit. What you know today, Western man call God, all because na enwere a na-arụ something na my area. Ọ bụrụ na ọ bụghị ya, eje m sete picture black woman here as a virgin ha na-efe here, black woman mbịa gosi unu. Onwe onye nọ ebe a bi na ebe a na Prat ebe m bi, go to Montserrat and check the Virgin of Montserrat. A na-ekwu this thing, ọ bụrụ spirit, ọ naghị ekwu maka spirit. Spirit bụ ihe eji egwu unu wayo. Spirit was invented by church. Nna nna gị ma mmụọ bụ n'ime mmadụ ka ọ dị, onwere ọ dịrị iche because onye ọbụla ka onye ụma ka njụ ajụjụ ka onye ịma na-agwọ ọgwụ n'ụwa ọkwa dibịa ọwụ mmadụ ka ọwụ ndị mmụọ, dibịa ọwụ mmadụ ka ọwụ mmụọ. Ọwụ na dibịa ọwụ mmadụ, then that means ọ bụrụ secret. Ihe mere bụ na ịmara ya, ịma tactics the man na-use tactics. Ọ na-ezo ya ezo ka ọ ghara ịma ya. Ọ ya ka o ji eri nri, ọ ebe ahụ ka o si eri nri maka ebe onye si eri. Ọ ya ka ndị western na-akpọ ọkọt nothing. All secret. Ha nwere secret ha ji eme. That's all, nothing more, nothing less. All secret. Enwe mmụọ bụ n'ime mmadụ ka ọ dị n'ime anụmanụ, n'ime ukwu osisi. They cannot walk alone. So na atụtụ n'ụjọ. Ihe mere ndị Igbo, the most traumatic human being on earth bụ Igbo man. The most traumatic human being on earth is Igbo man. Why? Igbo man na-agbara anị nna ya ọsọ. All because of this spirit. All because of spirit ka Igbo man ji agbara ụmụnne ya ọsọ. Igbo man nwụọ, ọ sịghị na akọ ndebe ha gburie. Ahụ ya ọsị akọ ya ọgwụ. Ọmụhụ nwa ọsị nwunye di na-eme ya. Ihe ọbụla mere onye Igbo na onwe ha ego ọsị ajọ mmụọ na-achụgharị ya na ajọ mmadụ na-achụgharị ya. Onwe ha akwụkwọ, ọma ha akwụkwọ ọsị na agba nje na-enye ya nsogbu, ma agwụ na-enye ya nsogbu. If everything leads to spirit, do you see? Ịmụrụ na moral spirit bụ nsogbu Igbo man n'ụwa. Do you know that? Ịmụrụ pụta na agba gị. The only problem onye Igbo nwere n'ụwa bụ spirit, and that spirit ọdịnala ga-agwa unu na enweghị ihe dị ka ya, na ọ mere invent by the church, because ewepụ spirit, church cease to exist. If you remove spirit from church emechie, because ọ bụ mgbe ị nwụọ iwe jebe n'eluigwe ma ọkụ mmụọ, ị ga-adị ndụ eje n'igwe. Ifurugo onye dị ndụ jee n'igwe before mba, then ọkwa onye nwụọ ọhụrụ spirit ewekpe spirit gị ikpe. Ọkwa spirit gị ga-ekpe ikpe, aga-ekpe mmadụ ikpe. Onye ka a ga-ekpe ikpe kwa spirit. Ifugo ịya ọya a na-akọ mmadụ ọgwụ, ọkwa ọgwụ spirit. Isi ịtụghị ime ịmụ ha amụ, ọ nwunye di gị kwa spirit ka o ji eme gị. Ọ na-eme ya na nzuzo mba. Ọgba nje ọkwa spirit. Ịnụrụ di na mmiri, nwunye nọ na mmiri, di nọ na mmiri, ọ nụrụ nwunye na mmiri, ọmụ nwa na mmiri. Agwụ ọkwa spirit. Agwụ ọkwa spirit. Ọgwụ ọkwa spirit. You see, so Igbo man problem was spirit, and the spirit was created by the church, because nna nna gị ka ihe na-akpọ ya n'Igbo mmụọ. Then ịgọ mmụọ is incantation to ngụnwa na onwe gị bụ onye na-agọ mmụọ gị nwa. Then ka ihe na-akọkwa n'ebe a, then there is ọbụrụ the same thing, because nna gị na-ekwu na ịgọ mmụọ, that is mmụọ dị n'ime gị. You are using your own voice to command ndị mmụọ nọ n'ime gị. Ọ ya ka na-akpọ ịgọ mmụọ. Ọ bụrụ ikpe ekpere, ọ bụrụ spirit, ọ bụ mmụọ nọ n'ime gị. You are making incantation or invocation to invoke with your power, controlling the element, physical, invisible element, the element. Ike ka na-akpọ ya ike. Ị na-eme ihe a na-akpọ iji aka wee nye ya mọzụlụ a na-anya otu a. Mgbe ị na-eme mọzụlụ ahụ, enwere ike ị na-eji emeda mọzụlụ. Ọngụwa ji ike ahụ eme dị mọzụlụ. So nwe onye na-emere gị ya. Ichi ịbụ weight lifter, ị na-adị ike wee bunye weight. Ihe niile a bụ ike. Ị na-eche uche, ọ bụ ya bụ mmụọ. Mmụọ bụ ike. A na-egwu ka ahazi ụbụrụ anyị ọfụma ka ọ baara onye iru baara onye azụ. Rapụ na ihe ọgwụ a, ihe a bụ fake, ya na-edisive ụnụ. Ọ bụrụ ya ka nna nna gị mere. Nna nna gị never did this thing. Ihe ahụ magic brought by Roman Empire. Okay, the first time mụ na gị na our own generation, first time you hear about ọgwụ I sacrifice bụ from Abraham. First time Igbo man hear about sacrifice is Abraham religion na Bible. Abraham were Isaac chụọ aja. First time Igbo man hear this thing.
mgbe anyị pere mpe onye ọbụla na-eri nri na nke ndị everybody. Kedu ebe ọgwụ aha dị? Where is this rituals? Where are those rituals? All of a sudden ritual ebe niile, all of a sudden ritual ebe niile. Kedu ebe these things dị? Where are they? All these sacrifice, if our ancestors sacrifice. Ka ihe ọ na-eme n'ime Bible asịzie gị know your ancestors way in the Bible so that you can associate with nonsense. Ha na-arị na-ada ada. Onye dibịa na-agwọ ọgwụ si ya nwanne gwọpụtagodo ọkụ, gwọpụta ọkụ, ọ bụrụ na ọ bụrụ wayo si ya gwọpụta ọkụ ka ọkụ na-enwu. Ifụrụ ihe nna agwụrụ ya wayo, ọ na-aha mmiri. Nwanne anyị nwere ebe anyị na-akọ ugbo na Ebonyi, bịa ghara anyị mmiri, anyị chọrọ ịgbapụ mmiri ebe ahụ, anyị ejighị ego anyị ji agbapụ mmiri, bịa ghara anyị mmiri dị so that ka agarazi ịgbapụ irrigation, ka agarazi bịa adị mmiri so that anyị mezie mmiri a na-ezo. Ọkwasị na enwere ihe mere ihe anaghị epu ọfụma n'ụwa niile maka mmiri anaghị ezo mgbe ọbụla, kwa eziokwu. Ọha mmiri mezie ka mmiri na-ezo oge ọbụla so that nri anyị kọrọ akụ ga na-emezi eme all the time. Agarazi na-agbazi mmiri n'ugbo, simple as that. Ọ na-agwọ ya. Nwanne anyị nwoke nwere accident, ọ nọ n'ụlọ ọgwụ. Biko onye agha na-agwọ ihe ahụ ọ na-eme ọma aka ụta ndị mmadụ asịsị ya, ọ na-efe ajụ. Na-ekwe ndị amị juru na street na Igbo land, ndị amị juru na street n'Igbo land, onye agha na-efe ndị mmadụ ajụ n'ụlọ ụka, jee fee dị ajụ ka ndị a na-asịsị ya. Because ị mana mgbe unu ga-ekwu nọnsensị a bịa ebe nọ aka mma ga onye n'anya. Na-ekwe ndị amị juru na street gaa fe ha ajụ ka a dasị ya, ị gaghị efe ha dị azụ. Ibe anụ ụlọ ụka ime aka ụta ndị mmadụ ada na ime aka ụta ndị mmadụ na-agwa ụnụ. Ihe m ji ekwu ewu maka na agha amara na anyị bụ ndị ọdịnala amara na nsogbu ndị Igbo nwere. Ọwụ superstition. I believe me believe. Ọ bụrụ na superstition bụ eziokwu, ana Igbo ga-adị mma. Ana Igbo ga-adị mma. But why? Ha na ndị a na-agbazikwa mmadụ takụrụ ebe again. Nsogbu adịrọ, anyị na-agba n'ihu. Onye ọbụla kwuru na superstition, nna nna anyị ha anaghị eme superstition. Nna nna anyị ha bụ oje na mmụọ, onwe ha na oje na mmụọ. Oje na mmụọ bụ go nwa to control the energy, vibration, frequency and energy. Ginwa control it because you ọ bụ ngonwa bụ the leader in a lead. Ọbụrụ asarị bụrụ your lead. You are the leader, and once you give away this power to Jesus Christ, to anything ọbụla ma Jesus ma ala ma onye ọbụla i nyere ya, itipiago. O nwere ihe ndị all those things were rubbish, energy, ike dị adị, ọ dị. O nwere onye sị na ọ dịrọ. Ike dị. Ihe unu na-akpọ arụsị abụrọ ihe ahụ unu na-eche. Ọrụ nsị we created to mezie obodo anyị. Arụchi bụ the shrine ebe ahụ ọ nọ, ebe ahụ ihe na-akpọ shrine bụ arụchi. Then the force nọ n'ime shrine a na-akpọ ọrụ nsị, destroyer of evil. Ọ ihe ọ na-destroy ọrụ nsị. Arụchi with the shrine. So nwere ihe dị tie. Ọ bụ mmadụ, ndị mmadụ bụ ndị ọjọọ. Identify them. Ihe unu na-afụ na Igbo na-eme na individual na-eme ya, obo ya arụsị, obo ya ndị mmụọ. Asị onwere ndị mmụọ na-eme ihe ọbụla, onweghị asị ọ bụ mmadụ. Ọ bụ ndị mmadụ na-eme ya. Ị ga-eme ha, you must identify them. Onwere ihe a na-akọ nwere isi, hapụ ndị ahụ. Ọsị ya emere gị nka. Ụka ọ bụrụ na unu ebelive na superstition, ndị ụka agaghị ejide unu. Ọ bụrụ na ibelive na superstition, ụka agaghị ejide gị because ụka bụ ndị nkịtị. Had it been na ịma your ancestry knowledge, ị gaghị eje ụka. Now some of them, ihe nji ekwu maka this superstition bụ na afọ m na some people agbakpọ ekwere na African spirituality. I can see that na some of ndị be anyị kwa achọrọ ahapụgokwa Jizọs na-agbazi to African spirituality. Ebe ahụ ka dị men wayo dị, because ọ nwanne gị ga-egwugide wayo, all your own brother ga-egwugide wayo die. Ebe ahụ bụ the men wayo, because ihe mere ụka ji gwere ọdịnala anyị bụ na ndị fada bụ ndị isi ojii. Anyị che na abụ nwanne anyị. Nwanne ya bụ fada, nwanne mmụọ ya bụ fada, nwanne mmụọ ya bụ pastor. You see, that is the problem. Because were ego nwanne gị, nwanna gị, egwu nne gị, ikwu nna gị wee mee those leaders of those people. Chefuzie na ndị a take oath from the west, na a na-asa abụ Vatican, a na-asa abụ Jesus, a na-asa abụ ala. Ichefuo
agwazie ndị be anyị the simple truth ebe dị nsogbu pụta ọ na-agba ọsọ ịgbasi n'ọsọ onweghị onye ndị ọdịnala ya fụrụ ndị Igbo n'anya karịchaa ihe niile a na-emegheri ihe a na-emegheri mana ha marọ mana eziokwu bụ ndụ nna nna anyị ha sị na eziokwu bụ ndụ ana Igbo adịrọ mma bụ one single thing superstition ọ ya kpojere gị n'ụlọ ụka ihe kpojere gị n'ụlọ ụka o superstitious ọ bụrụ ndị ụka because ị na-achọ onye ị na-efe enyezie gị Jizọs ị na-achọ onye ị na-efe enye gị Jizọs yes ịtụcha ihe debe na ị na-efe ya isi bute chigidesa na ya adị na-enye ya nri isi ọdịkwa gị mma ịma ya bụ chi is nature chi is force how can you bring force n'ite isi ọdịkwa mmadụ mma ebe a how can you bring a force in ite n'ite mmadụ ịdọkọta na-akparịgarị Chukwu ihe ahụ mmadụ ịkparị Chukwu personifying God is ọ bụ arụ ka ọ bụ just create nature you create nature created you not you create nature you don't create force you use force because you iwu mmadụ ị ga-anwụ anwụ ibisie nwụọ na no nature don't give a damn about you so ị ga-eme ije kpakọtasịa force is in nature were na-egwu ndị mmadụ wayo na-akọgheri you are a deceiver like father like malam like ha niile ma nke na rabai ma ihe niile deceivers from A to Z ndị wayo ka ha bụ ndị wayo don't look at them as your brother nna nna gị abụrụ onye na-eme nonsense nna nna gị bụ person of a higher self nna nna gị dị Igbo ancestors their savior agwara m hapụ ịkpọ ya ndị gboo stop calling them ndị gboo they are savior they are before anything ọ ndị ike ka ha bụ ndị akọrọ nonsense bịa ha bụ ndị gboo ikwuzie na ha bụ ndị gboo that is a mistake here ịkpọzi na ha ndị gboo kpọọ ha savior because they created almost every science you see happening today in this world nna ndị Igbo create we have the evidence n'Igbo ukwu go and ask Thurston Shaw jee jụọ Thurston Shaw of British jee jụọ Thurston Shaw of British or google Thurston Shaw ịghọtago so ka a na-ekwu ekwu a na-eme eme ndị Igbo created destiny anyị nwa mere Egypt ihe ọ bụ mee Nubia ihe ọ bụ mee Sudan ihe ọ bụ ihe mebere ike echiri nkararị gasa na anyị na-akụgịrịtara ọjị kara nzu na-akọ nonsense nzu is allegory ọjị is allegory we know the coded hidden ọ bụ hidden ka ọ bụ nna nna gị created destiny nye gị eke orie afọ nkwọ o nyere gị destiny code wee nye gị si gị destiny is nature and it stays forever and ever and every secret of life nọ na this four element ihe mere bụ isi ọwa arụsị arụ ọrụrụ arụ once you call it arụsị then you become nonsense afọ ya bụrụ arụsị there is nothing like arụsị in Igbo dialect ọ dịrọ then created it to destroy you the same way they created osu to destroy you ọ dịrọ na ya onwe ihe dịka ya those people wụ dị ihe a na-akpọ ha bụ dị ndị nchụaja enwere ndị nchụaja nwee ndị isi nchụaja they created osu then created arụsị means ọrụ nsị the creative name is ọrụ nsị the descriptive word is arụchi the shrine itself so they created this thing to make you a fool and our people na use once you use that name arụsị in a mist in a just you are giving them power ị na-enye ndị nwa bekee power if you use the name arụsị you are giving it a meaning na enwere ife ụrụ na ala ndị na-edistọbụ ndị mmadụ arụsị na-enye anyị nsogbu pastọ bịa gbupụrụ anyị arụsị a bịa gbaa ya ọkụ bịa mee nka nonsense bonkom bịa mee gịnị oke ka ebupụsiri arụsị gị na-emebego ihe ọ na-adị na mma ihe ọ na-adị na mma ka ebupụrụ arụsị ahụ ka ịdị na mma ha are you better off now Igbo land ọ dị better off now nekwe ndị amị ka ha juru everywhere nekwe ndị amị a na-akọgheri arụsị enwere ihe abụghị ihe ahụ na-akọ there is only two ways we have arụsị ọrụ nsị and nke ọzọ for justice enwe ihe ọjọọ mere je ṅụọ iyi ebe ahụ ọgwụ na onweghị ihe ọ na-eme mmadụ ọ naghị egbu ọ naghị ata ata onye ọbụla gburu mmadụ n'ala Igbo mmadụ gburu ihe ọ bụrụ arụsị gburu ihe ọ bụrụ ọgwụ gburu ihe ọ bụ mmadụ gburu ihe arụsị anaghị egbu mmadụ ndị Igbo tụrụ idosi aka arụsị anaghị egbu onye aka ya dị ọcha and arụsị kpaa ike gosi echiche eji wee tụ ya ihe ahụ for justice created if you don't want ịgba ya fence hapụ ya ebe ahụ o nwere ihe ahụ natural force o nwere ihe ọ bụ is natural force n'ọrụ onwe ọ dị adị electricity na ebe ahụ ịma ebe electricity ịma how dangerous electricity dị you don't know ịma ebe a na-produce electricity
ịma dangerous ọ dị, you don't know, because nwa bekee mere ya, you don't know. Electricity dị more dangerous than arụsị. Electricity dị more dangerous than arụsị, but ị na-eyuzi ya everywhere. Ị na-eyuzi ebe niile. Anyị enwere ọkụ, we don't have light. Ị na-ebekwu akwa sef, you don't have light, you don't have arụsị. Ị na-ebe akwa, you don't have arụsị. Mana nke nwere enwe ji achụ ihe ọjọọ isi kpọọ pastọ, so pastọ bịa na ebe a, bịa buru ihe atụfuo, na ya mere m akpata n'ego, ya mere nwe ụmụ m na-aga n'iru. Ikwara iberibe ị na-ada, ikwara iberibe agadi nwoke si ya gụrụ akwụkwọ gị nwee PhD je kpọọ ndị pastọ si ha bịa buru ihe dị na ya dị ya, nọ ihe a mere ya anaghị akpata ego, ya mere ya mụrụ nwa. Ọ nne die mere ụmụazị ya anaghị aga ọfụma, ọ nne die mere nwunye ya amụ na nwa. Can you imagine? Vanity is the problem of this ojii. Vanity, man, vanity upon vanity. Ihe afụ mmadụ ọgụsị akwụkwọ nwee PhD nwee graduate, ịfụ ya ọ na-akọgheri ka onye gbuwara isi. Arụsị ji mee nka, ọgwụ ji mee nka, nkewa ji mee nka. Nwanne ihe a bụ nonsense bunkum. Nwere ihe ọ bụ. There is a force, all the neutral. Natural force is neutral. Chi is nature and nature is force. Human being with every power to interact with these forces. That's why ha na-eme ihe ọjọọ were afa arụsị na nature wee na-azara afa na-ezo onwe ha. You must identify them. Enwere nature na-egbu mmadụ, nature anaghị egbu mmadụ, nature na-agara onwe ịnọchie ya ụzọ pịatuo gị n'ala. Life and direct. Ọ mmadụ bụ ihe ọjọọ. Ndị Igbo kpọrọ ya arụ. Ndị Igbo kpọrọ ya arụ. Arụ mmadụ bụ arụ. Onye bụ arụ. Ị na-anụ maka arụ a na-ekwu ekwu. Nye nwe ka a sị gị mma ndụ. Mma naịfụ na ịbụ naịfụ nke ndụ. Ịbụ mma nke ndụ. Because life is nonsense. Ọ wee bush, ọ ikpe ahịfịa ka ọ bụ. Ị ga-eji mma na-asụ dị ahịfịa, iwe na-emeghe ụzọ na-aga. So all ngwa bụ the manuscript of life, the manual of life. You are the manual. That's why they give you the duality, good and evil, so that the evil power for you to conquer the enemy and the good ones is for you to see the God. Use the right brain to get the God and use this one to destroy the evil. Enyere gị the brain, ịrapụ ya ihe na-akọ bụ ịkọrọ ebe ịkọrọsi ebe na izuzugharị. Create a law based on natural law principle. Eme onye ka emere ibi obi adịa mma. Nna gị kwuchara ya na their own languages. A na-aga ọfọ, nna gị na-aga ọfọ, ịhapụ ọfọ sị na prayer. You are begging. Leave the communion. It happens here, the communion between you and nature is your begging. In a beg. Onye ka ị na-ebeg? Begging who? Nna gị sị gị mba na anaghị anụ nwaanyị anụ na onyinye ka a na-enye nwunye isi mba ọ marriage contract, you have to marry contract. Ihe ọbụla nna gị gwara gị, there is a reason. Nna gị sị gị na mmadụ anaghị anwụ anwụ, you must make a incantation when somebody die so that the soul will rest in peace. Mba mmadụ nwụọ afọta ọrụ anụ, bute ikpu anụ, bute afọ anụ, bute iru ewu. A na-emegheri apụtazi ọtọ n'ọba ka ọ sị I don't know why an Igbo is like this. I don't know why Igbo is suffering. Mana ngị na-ekrieti what you see. Nna gị si na ihe ị kọrọ ka ị ga-aghọ, mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. Nna gị say mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. Ana Igbo adịrọ mma is not by surprise. I know the reason why. Nya ka nna agwa gị ihe mere ana Igbo adịrọ mma now. Ọ bụrụ maka ọdịnala, ọ bụrụ ya ọdịnala with solution. Ọ bụrụ maka ekwukwe ọdịnala ọsị na ha na-agwọ ọgwụ, ha na-eme nka na-eme nka. I'm telling you na ọgwụ abụrụ ọdịnala. Ọgwụ abụrụ ọdịnala. Asị ka ọ bụ diọbịa. Enwere dibịa ọdịnala ya na-akpa diọbịa. The master akwụkwọ ha chief. The master akwụkwọ ha onye kacha, master bụ onye ka eme, onye kacha mara eme ihe ha. Dibịa ọdịnala ụzọ ịtọ. Enwere dibịa mgbọrọgwụ, nwee dibịa afa, nwee dibịa nchụaja. Dibịa ịtọ onweghị ihe gbasara ndị a na ọgwụ. Ha nara agwọ ọgwụ. Ha ma about natural forces, then use them for their own interest of their society, to protect the society, make sure they nwere law and order in a society. Like otu esi wee nwee judge court ebe a na mmadụ ikpe ọnwụ n'ala bekee. The same thing ka ndị a na-arụ, kama na ha achọghọ ịtụ mmadụ nga, then put you on exile. Ime ihe ọjọọ achụọ gị na exile, chụpụ gị imesi ịbatakwa ma ọ bụrụ na ịnọzọ onye nyere gị. So ihe a bụ law, all a law.
okay, old law, we can reform it. Oya ka anyị na-ekwu na new age of ordinary is to reform the law. Enwere ebe ọ dị so strong too much. You got to go. Enwere ebe ọ dị strong like mmadụ mee ihe ọjọọ na enwere ike oje ṅụ iyi na arụsị nwere ike mee ihe na-adịghị mma. Yes, of course. Anyị ga-eme reform, change those things, mee ihe ka ọ dịzie suit up with the modern day. Ọ bụghị ụlọ gị na-agba ọkụ ịgbawara ọsọ. You don't know anything about your ancestor. Ị na-ekwugheri. Okafọ bụ afọ arụsị. Nna chenji afa. Pastọ sị gị chenji afa gị na afọ arụsị. Gịnị bụ arụsị? There is nothing called arụsị in ala Igbo, ancient day Igbo. There is nothing called arụsị ọdịrọ. There is nothing called arụsị in ancient Igbo ọdịrọ. Onwe ya na-akpa arụsị. Arụsị was created by ndị ụka. Ndị ụka kere arụsị. Enwere ihe osu ndị ụka kere. They created osu cast out. Ndị ụka created it. Kedu ebe ha nọ? Ị na-afụ ndị a na-akpọ nwa osu ji osu nka ka ihe mere na ha abụghị osu. Why are they osu? A na-akwụ nsọ na ekwugheri. Ndị ụka created this thing. Go to Indian, Google it. Indian, ị ga-afụ na ha create osu in Indian as well, osu cast out. Google it. Cast out in Indian, go and Google. A na-ekwu ọ dị ka anaghị a na-agụ mmadụ sọndọ na-ekwugheri. All those things ị na-akpọ evil na ala Igbo ọ bụrụ is not for us. O see from us. Onye ọbụla sị gị na nna gị na-egbu aja enye nwa mmụọ si ya na onye ahụ amara anything about ancestors. Onye ọbụla even nke a na-eme mgbe during slavery a na-eme na ndị mmadụ na-akpọ Chukwu abịama. Go to Arochukwu, go to Ibinukpa Abịa. Go there, then you see yourself. All those things started during slavery. British na ndị Arochukwu negotiatory. Wee rụọ that nonsense eji anapụ ndị mmadụ eji ebu slavery a na-eji ebu slave. Most of this thing you created menye gị evidence mgbe nri rụrụ ọrụ nsị is done. Ha rụrụ ọrụ nsị to protect you and create a vibrant environment. Behavior control. Ọ ihe mere na ala Igbo. Otu egbe, gịnị bụ egbe? Enwere nsị karịrị egbe. Ọkwa ka na-akpụ ya nsị egbe. Nsị ka ị na-ebu akpagharị ibu nsị akpagharị si na egbe ka ibu. Ọ bụ egbe na-akpagharị. Because na-eme lọ ka o buru ihe mana ọ maazị nọ nsị ka o bu. Nsị bụ ihe rụrụ arụ n'ala Igbo. Ihe ọ bụla rụrụ arụ ka eme nyụọ nsị asị na-anyụ nsị. Because nsị bụ ihe rụrụ arụ asị gị nọ nsị egbe ka ibu nsị egbe. Nsị a na-agba agba. Nsị a na-agba agba ọ ya ka ibu akpagharị isi na ibu egbe. Mana nke ahụ abụrụ problem for you. N'ọdịnala Igbo. Ọdịnala Igbo, ọkwa ha ndị ọjọọ ha abịala mmadụ nwụzi ọsị ọwụ ndị ọdịnala gburu ihe. Ndị ọdịnala na-ata mmadụ. Ọwụ ndị otu unu kwere na mmọnwụ na-esi na anụ agbụsị apụta. Ọwụ ndị otu unu kwere na mmọnwụ si n'ọnụ agbụsị. Jizọs na-aga n'enu mmiri. Jizọs na-aga n'enu mmiri. Ekwe eme na aha mmiri. Nna ụmụ ibe biko nụ. Anyị bụ ndị ọdịnala. Anyị nwa bụ ndị kwere n'ihe otu kwuru. Nna nna anyị ha anyị agaghị eme ihe ihere n'ihu. Ihe niile unu na-apịtọkọ n'ala Igbo biko nu buru datịrị mara ebe unu bụ ya eje. Ma ịrụ agwụ aga m agwa gị ihe bụ agwụ. Enweghị ihe gbasara agwụ na ihe a na-arụ arụ. Agwụ bụ spirit. Spirit bụ volatile. Volatile bụ ihe ndị unstable. That is why jakpọ beans agwa. Maka na beans tụrụ agwa gbaa ngọ ịmacha ya ọchaba white. That is something unstable. Ọ ya na-ekwu maka ya ụmụnne m. So onye ọbụla sị gị na ị na-arụ agwụ nwanne ọ na-anara gị ego ọrụsị ya dị agwụ. How can you prove it na onye a nwere ihe o mere? Ka ị ga-esi eprove na onye a nwere ihe o mere? That's it. Ị gaghị eprove nwunye ọ sị gị na o mesigo nke naba iyuru ọkọchị ya nye ya ego ịnaba zuzuru naba. Ọ sị na ọgbanje na-eme gị jugodi gịnị bụ ọgbanje? Ọ sị gị na ọ na-eme mmadụ nwụọ mmadụ anwụọ mekwa emechazi emegide ofu adịzie ndụ. Nwanne m ụmụnne m na ụmụnna m during the war enwe ihe a na-akpọ malnutrition. After the war your fathers and your mothers suffered a lot. Ha nwere less cells, less malnutrition. Nyi ezuzighị oke n'ahụ ha. Ọ bụ na ha mụọ nwa ha anwụọ. Simple as ABCD. Ofu onye dị smart si na ya bụ dibịa apụtazie na ọgbanje na-eme ụmụazị ya. Ndị si na ọgụ wepụta ndị si na 30 months war pụta. These people came out of 30 months war.
esi na ha na ọgbanje na-eme nwatakịrị osi ebe ahụ nara ha ego. This is how you created ọgbanje. Otu a ka esi wee create ọgbanje maka na somebody want to eat, mmadụ chọrọ iri nri, somebody want to eat, o create an illusion. Otu esi wee create Jesus Christ, e create ya ọgbanje.